N'aha Nna na Nwa na Mmụọ Nsọ. Amara nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na mmekọrịta nke Chukwu Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Udo dịrị unu. Na Jamisa anyị na-ebu ihe dị iche iche nke dị anyị n'obi na-achụ ya bụ Jamisa, ma n'ụzọ pụrụ iche anyị na-ekele Chukwu maka ndụ nke o nyere anyị na kamgbe ọrịa na-aga onwebụ onye n'ime anyị kwetere, na-asị Chukwu ka ọ gaa n'ihu na-echekwawa anyị, na-agwọ ndị ọrịa ma na-agọzi ụmụ anyị ebe ọbụla ha nọ. N'ụzọ pụrụ iche anyị na-ekpe ekpere nke ikele Chineke n'isi Chinedu na Obichukwu Udo ọgaranya, ndị na-eme their 30th birthday, na-ayọ ka Chukwu na-agọzi ha, na-eduzi ha ma na-echekwawa ha na ahụike. Ọnwụ nne na nna ha rịọrọ ya bụ maasị. Ka anyị tinye ndị na-akpọ anyị n'otu n'otu ugbu a. Let us add our private intentions. N'ihe ọbụla na-agụrụ anyị taa, na-achọ ime ka anyị mara na Chukwu enyego anyị ihe niile dị anyị mkpa iji ruo eluigwe. Ọ dịzi anyị n'aka iji ya mee ihe anyị kwesịrị iji ya mee, n'ihi na n'ikpeazụ onye ọbụla ga-akwụ, onye ọbụla ga-enye akaụntụ otu o si bie ndụ ya. You must show what fruits you have produced with the opportunities God has given you in this life. Ya ka anyị ọnụ Chineke ka o meghe obi anyị maka okwu ya, ka anyị nabata ihe ọbụla ọ ga-agwa anyị mgbe ọbụla ọ na-agwa anyị okwu, ka o nyekwa anyị amara isi ike n'imejupụta ihe ndị a n'omume anyị ụbọchị niile, ka ọ ga-abụ mgbe ụbọchị ahụ ga-eru ka anyị nwee ihe ọma anyị ga-ekwu banyere onwe anyị site na Kristi Onyenwe anyị. Iji kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Yukarịstịa nke a, ka anyị nyochaa na akọnuche anyị mee ebere maka njọ anyị. Ekwupụta ngwa Chineke ji ike niile n'ụlọ ụmụnne m na-emeghela m nke ukwuu site n'echiche na okwu na omume, na site n'ịhapụ ezi omume kwesịrị na m ga-eme, site na mmehie m, site na mmehie m, site na mmehie nke kasị ukwuu. Ya ka m ji arịọ arịa dị gọzie dị n'ọkụ na ndị mmụọ ọma na ndị nsọ niile na ụmụnne m, unu yọrọ mbọsọpụrụ anyị ayịyọ. Ka Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, ka wee duru anyị na ndụ ebe ebe. Onye nwe anyị mee ebere. Kristi mee ebere. Onye nwe anyị mee ebere. Otito dịrị Chineke n'elu kacha elu, n'ụwa udo dịrị ndị mmadụ ndị nwere obiọma. Anyị aja gị mma, anyị agọzie gị, anyị esekpụrụ gị, anyị etoo gị, anyị ekele gị n'ihi nnukwu ebube gị. Ọsọpụrụ ụwa Chukwu, eze nke eluigwe, Chukwu nna ji ike niile, dị nwanụ Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, dị nwanụ Chukwu, nwa atụrụ nke Chineke, nwa nke nna, dị onye na-ekpochapụ njọ nke ụwa, mere anyị ebere. Dị onye na-ekpochapụ njọ nke ụwa, nara arịrị anyị. Dị onye nọ n'aka nri nna, mere anyị ebere. N'ihi na nsọ gị dị nsọ, sọ gị bụ dị nwenụ, sọ gị Jesu Kristi kachasị dị elu, gị na mmụọ nsọ na ebube Chukwu nna. Amen. Ka anyị rịọ arịrịọ. Chineke pụrụ ime ihe niile, onye dị mgbe ebighị ebi,
afọ ọma ị na-emere ihe ọ bụla anyị kwesịrị ka emere anyị maọbụ ihe anyị pụrụ ịtụ anya na a ga-emere anyị. Anyị ji umeala arịọ gị ka ị gbaghara anyị mmehie anyị niile nke na-anyịdo anyị n'obi. Biko nyekwuo anyị ngọzi dị iche iche nke anyị apụghị ike ịrịọ gị site na dị nwere anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị eze na mmekọrịta nke mmụọ nsọ otu Chukwu site n'ụwa tụ ụwa niile. Amen. Ihe ọgụgụ nke mbụ, ihe ọgụgụ ewetara n'akwụkwọ onye amụma Aịzaya. Ugbu a ka m kwee ukwe maka enyi m. Ukwe m na-ekwere enyi m gbasara ubi vaịn ya. Enyi m kọrọ ubi vaịn na nwa ugwu nta bụ ala na-eme nri. O gwuzere ala nke ọma, bịakwa wepụsịa nkume niile dị na ya. Ọ kụrụ ọkacha mma dị na mkpụrụ vaịn n'ime ya. O wuru ụlọ elu maka iche nche n'ime ubi vaịn ahụ, bịakwa wepụta ebe a ga na-apịpụta mmanya. Mgbe ahụ ka ọ bịara tụba anyị inweta ọkacha mma kama ọkacha mma. Ihe o mere ya bụ vaịn ọhịa. Ugbu a ndị bi na Jerusalem na ndị bi na Judia niile, kpeerenụ m ikpe dị n'agbata m na ubi vaịn m. Kedu ihe ọzọ m kwesịrị imere ubi vaịn m nke m na-emeghị mgbe m tụrụ anya inweta ọkacha mma dị na vaịn? Gịnị kpatara o ji mịara m vaịn ọhịa? Ugbu a aga m agwa unu ebumnobi m maka vaịn m. Aga m ewepụsị ogige agbara ya ka ọ ghọọ ebe ụmụ anụmanụ na-akpara nri. Aga m akwada mgbidi egburu ya ka azụ tọkọọ ya n'ụkwụ. N'ezie, aga m ala ya n'iyi. Agaghị m asụchakwa ya ọzọ ma ọ bụ kọsa ya ọgụ. Aga m ahapụ ya ka ogwu na uke too n'ime ya. Aga m enye igwe ojii iwu ka ọ ghara izosa mmiri n'ubi ahụ. Ubi vaịn Onyenwe anyị nke igwe ndị agha bụ ụlọ Izrel. Mkpụrụ akụkụ ahụ dị ya n'obi bụ ndị Juda. Ebe ọ chọrọ ikpe ziri ezi ka ọ hụrụ ịkwafu ọbara. O lere anya ezi omume wee hụ iti mkpu. Okwu nke osebere ụwa. Abụ ọma na azịza ya. Ubi vaịn nke Onyenwe anyị bụ ụlọ nke Izrel. Ka anyị zaa ya. Nwa osisi vaịn siri n'Ijipt foro wee chụsaa mba dị iche iche iji kụnye ya. Ngalaba ya gbasara wee ruo n'oké osimiri. Ome ya garuru n'osimiri. Azịza. N'ihi gịnị ka iji kwado ogige a gbara ya? Nke a ndị ọga ụzọ ga na-aghọrọ mkpụrụ ya. Nke na ndị ọga ụzọ ga na-aghọrọ mkpụrụ ya otu o siri masị ha. Ezi ọhịa na-atakwosi ya. Ụmụ anụ ọhịa jiri ya mere nri. Azịza. Onyenwe anyị nke igwe ndị agha, biko sikwa n'inwe ledata anyị anya ọzọ. Ịhụla, kpachapụrụ osisi vaịn a anya, chekwaba ihe ijiri aka nri gị kọọ. Azịza.
Ihe ọgụgụ nke abụọ ewetara n'akwụkwọ ozi Pọl dị asọ degara ndị Filipia. Unu echegbula onwe unu n'ihe ọbụla, kama n'ihe niile were n'ekpere na arịrịọ na ekele mee ka Chineke mara ihe na-akpa unu. Udo nke Chineke nke karịrị nghọta nke mmadụ ga-echedo obi unu na echiche unu n'ime Kristi Jesu. Ụmụnna m, na nkwubi okwu, meenụ ka obi unu jupụta n'ihe niile bụ eziokwu, ihe niile kwesịrị nsọpụrụ na ihe niile ejiri amara mee. Ọ bụrụ na ọ dị ihe ọbụla mabigara mma oke ma ọ bụ nke kwesịrị otuto karịsịa, na-echenụ uche banyere ihe ndị a, na-eme na ihe niile unu mụtara na ndụ m na nke unu natara n'aka m, n'ihi na ihe niile unu nụrụ n'ọnụ m na nke unu hụrụ n'omume m. Chineke nke udo ga-anọnyekwara unu. Okwu nke Osebrowa. Aleluya, aleluya. Aleluya, aleluya. Onye nwe anyị, meghee obi anyị ka anyị nụ okwu nke nwa gị. Aleluya. Aleluya, aleluya. Onye nwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke a si n'oziọma dị nsọ nke Matiu dere. Jesu gwara ndị nchụaja na ndị okenye sị, nụrụnụ ilulu ọzọ. Otu onye kọrọ ubi vaịn n'ala ya, gbaa ya ogige gburugburu, tinye ebe ọ ga-apịpụta mmanya, bịakwa wuo ụlọ elu n'ubi ya. Mgbe ahụ ka o were ubi vaịn ahụ nyefee n'aka ndị na-elekọta ubi ahụ, wee gawa obodo ọzọ. Mgbe o ruru oge owuwe ihe ubi, onye nwe ubi zipụrụ ụmụ odibo ya ka ha natara ya ndị na-elekọta ubi ahụ oke ruru ya. Ma ndị na-elekọta ubi ahụ jidere ụmụ odibo ya, merụọ otu ahụ, kụgbuo otu akụgbuo, tụọ nkume. Ọzọ o zigakwara ụmụ odibo ọzọ karịrị ndị nke mbụ n'ọnụọgụgụ. Ma ndị ọrụ ubi ahụ mekwara ha ihe ha mere ndị mbụ. N'ikpeazụ o zigara ọkpara ya sị, ha ga-asọpụrụ ọkpara m. Ma mgbe ndị ọrụ ubi ahụ hụrụ ọkpara ya, ha gbara izu n'etiti onwe ha sị, onye a bụ onye ga-eri ya ebe. Bịanụ ka anyị kụgbuo ya, were ihe niile ọ ga-erite n'ebe. Ha wee gide ya, sepụ ya n'ubi vaịn ahụ, gbuo ya. Mgbe onye nwe ubi vaịn ahụ bịara, gịnị ka unu chere ọ ga-eme ndị ahụ o tinyere ilekọtara ya ubi ya? Ha wee sị ya, ọ ga-ala agbụrụ ọjọọ ahụ n'iyi n'ụzọ jọrọ njọ, bịakwa were ubi ya tinye n'aka ndị nlekọta ọzọ, ndị ga-enye ya oke ruru ya na mgbe ya. Jesu wee sị ha, ọ bụ na unu agụtabeghị ya n'akwụkwọ nsọ, na nkume ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla idebe ụlọ. Ihe a bụ aka ọrụ nke onye nwe anyị, ọ gbara anyị gharị mgbe anyị hụrụ ya. N'ihi nke a ka m ji sị unu, a ga-anapụ unu alaeze Chineke, were ya nye ndị mba ndị ọzọ, ndị ga-amịta ezigbo mkpụrụ n'uju. Ozi ọma nke Osebrowa.
Otito dịrị Yesu. N'ụbọchị taa dịka anyị si kwuo na mbido, otu ihe a na-achọ ka anyị mata bụ na Chukwu enyela anyị ihe niile dị anyị mkpa iji ruo eluigwe. Anyị ka ọ dịrị ịrụ ọrụ hụ na anyị ruru alaeze eluigwe. St. Paul ga-agwa anyị sị, you must work out your salvation in fear and trembling. Amen? Amen. That is our responsibility. In the first reading from Isaiah chapter 5, a gwara anyị gbasara this landowner who cultivated his vineyard. He did not only cultivate it, o mere everything to make sure it will bear good fruit. O bụ ụzọ gbaa fence around it. Then he built a tower, kpọrọ ndị ga-elekọta ubi tinye n'ebe ahụ. The two purposes for the tower were, one, to provide them with a shelter, and then a vantage point to see everything that will be happening in that vineyard. Then, ya bịa, asị, ya egwurie ala to soften it. Manure ya, then were ala ya nyefe ndị ọzọ n'aka. At the time that this gospel was written, ihe na-eme n'obodo Israel bụ the landlords who had very big expanse of land. They were not able to do this all by themselves, so they will hire out some people. And during harvest, it was such that whatever was harvested will be divided into three. Two will be for the owner of the vineyard, and one for the workers. So anyị amata ihe merenụ onye nwe ubi a ji sị na ụmụ odibo ya ha agaghị anatara ya oke ruru ya. But unfortunately, that vineyard in the first reading only bore white grapes. White grapes. Merenụ, the owner of the vineyard asị, kedu ihe m na-emeghị ka ala ka ọ mịta mkpụrụ dị mma, kama mkpụrụ dị mma ihe o mere mbụ grape ọhịa. Gịnị uvene na okwu Igbo? Uvene ọkụ ya? Anyị ga-akpụ uvene ọhịa. So ya gwa anyị sị, maka ihe na ọ mịtaghị mkpụrụ elere anyị na ọ ga-amịta, ụdị mkpụrụ e nyere ya ihe niile iji wee mịta, na ya ga-ahapụzi ya aka. Ndị ọjọọ ga-abịa mebisi ala ahụ. Ọ gaghị etinye manure na ya again. Ọ ga-ewepụ ndị na-eche nche na ubi ya n'ihi na ọ nweghị uru ọ bara ya. It's just like you taking everything you have to invest, and that thing doesn't yield anything. You wouldn't like to try it again. So, again at the second reading of the gospel, Jesus Christ borrowed that very passage, appropriating it to himself. In other words, he said na ya ka ihe a na-emezukwa. Ya sị na o nwere onye nwere this vineyard. Ya emechi ihe ndị a niile. Then, during the harvest time, ya ezie ụmụ odibo ya ka ha gaa wetara ya ihe ruru ya. Ha ejide ụmụ odibo ahụ gbuo. Mgbe Yesu na-ekwu ihe ndị a, ihe ọ na-ekwu ihe na-eme before ya abịa. Because ihe anyị ga-ajụgoro onwe anyị bụ, what is this vineyard? The vineyard is the world in which we live. Onye the owner of this vineyard? God himself, who created the world. Who are these servants? The servants are the prophets that were sent to the people of Israel. And you will see, whenever a prophet heads towards Jerusalem, the time of his death is coming near. Mgbe ọbụla onye amụma lewere ihe ụzọ Jerusalem, oge ọnwụ ya eruola. Because nke ọla ruru ebe ahụ a ga-egburịrị ya for preaching the truth. So ọ ya wụ na o zigara ụmụ odibo ya ha egbuo. Ya bịakwa bịa zie ndị ọzọ karịrị n'ọnụ ọgụgụ karịa ndị nke ahụ. Ha egbukwa ha mee ihe mere ndị nke mbụ. Ya so, okay, I will send my son. Ha sị hụ na
ya onye ga-eri ohuru ya ngwa ka anyị gbuo ya ka anyị nwee ike were ihe ndị ahụ. Christ was referring to himself. I have the Son of God who came. They were already planning to kill him. Yes, because of this, a ga-anatu unu ihe ndị a. Ya sị na olee ihe unu chere onye nwe ubi a ga-eme ndị ahụ na-arụrụ ya ọrụ? Ha sị, those wretched people, ọ ga-anapụ ha ala were ya nye n'aka ndị ọzọ ndị ga-enye ya ihe ruru ya. Ya sị ha, okay, that refers to you. Ọ na-ahụbe ebe edere na nkume nke ndị na-ewu ụlọ jụrụ aghọọla ideji ụlọ. Ọ bụ aka ọrụ nke dị mmanụ, ọ dị ịtụnanya n'anya anyị. Ebe ọ na unu jụrụ alaeze nke Chineke nke nyere unu, a ga-anapụ unu ya nye ya ndị ọzọ ndị ga-eji ya mepụta mkpụrụ. So we can understand Jesus Christ chọrọ ịgwa ndị Israel. The Israelites were chosen in a special way from all the nations in the world. Chukwu gwara ha sị ha, you are a chosen race, a royal priesthood, a holy nation, people set apart to sing the praises of the Lord your God. People set apart. That is, of all the nations in the world, you are singled out to be the ones to sing the praises of the Lord your God, who called you out of darkness into his own marvelous light. Chukwu abịa gwa ha site n'aka nna ha Abraham, sịkwa ha, I'll bless those who bless you, I'll curse those who curse you. Onye kpọrọ unu iyi, aga m akpọ iyi. Onye ọla gọziri unu, aga m agọzi ya. Ndị enyi unu ga-abụ ndị enyi m, ndị okwu unu abụrụ ndị okwu m. Chukwu mechara ihe ndị a niile. Then, ya bịa nye ha the commandments in Exodus 20 through Moses to show them the way ya na ha ga-esi wee rụkọ ọrụ of a testament of law, how they would do, so that onwe ihe ga-eme ha ka ha ghara inweta nzọpụta ahụ o wetara ha. He protected them from external influences. Na-enye ha with judges, prophets, and all these people. But of all these things, they still sinned against the Lord. Because of that, they were taken into exile. And because of that, the preachers of the gospel are turned on to the Gentiles who were not initially considered. Gịnị ka a na-achọ ịkọrọ anyị ihe ọgụ ndị a? A chọrọ igosi anyị sị na Chukwu na-enye ụmụ ya ihe niile dị ha mkpa iji ruo eluigwe. Anyị onwe anyị dịka ndị otu Kristi, anyị wụ obi nke dị nwenụ. Chukwu a cultivate anyị in different ways. Take it good from the time that you were baptized. I was telling people last night, see how there are so many people around the world today who are yearning for an opportunity to go to Mass and they cannot go. Maybe because of terrorism in their area or whatever. Even in the father neighbor Aga openly to do anything, otherwise they'll be killed. And we're ndị nọ na obodo a now. Mass is available to them, but they cannot go. Because ọrịa ma ọkwa ọzọ ji ha. Ọ na-ahụ ihe coronavirus na-eme. To the extent that they'll get the president. And all that. A lot of people would like to enjoy what we enjoy, but they cannot. Because of the circumstances around them. From the time you were baptized, you were made a child of God, a member of his family, who together with Jesus can call God your Father. Abia, anyị emecha abịa nata oriri nsọ. Anyị na-enwe access to confession, so that onweghị ihe ga-asị ga-eme gị na Chineke aghara ịdị na mma. Chukwu nyere anyị the commandments. Then in the church, he gave us the sacraments. So that as we journey through this world, and we belong to such a nice church that even this church will accompany you until you die. So that through sick call, the church will still minister to you
So it's not as if we abandon these people. Even a mother one masses because we believe in the communion of saints. So with all these things, God will say, Nam agaghị anyway. And we have such a good culture. That culture anyị bụ na ndị Igbo ha na chọọchị ma eme. And they try to impart it to their children. Chukwu gwara ndị Israel na Deuteronomy chapter 6 from verse 4. Asking, hear, O Israel, the Lord your God is one Lord, and you must love the Lord your God with all your heart, with all your soul, and with all your strength. Ya sịkwa ha, iwu ndị a m na-enye unu n'ụbọchị taa, unu ga na-eche banyere ha mgbe unu nọ n'ụlọ unu, mgbe unu na-aga n'ụzọ, mgbe unu na-ehi ụra, mgbe unu na-ebili ebili. Unu ga-anyara ya dịka ọla n'aka unu, kụrụ ya n'olu unu, kwụnye ya n'efu unu. You must think of it. You must meditate on it. Unu ga-akpa, you must also give it to your children. You must drill it into your children. Some translations say you must teach your children. But then translations say you must drill it into your children. In other words, it is a responsibility that you must give. Because we want it to be such that on the last day, when you'll be going to the judgment seat, as a family in a procession into the kingdom of God. What a beautiful picture. But ọtụtụ ndị mmadụ na-serve God occasionally. God does not love us occasionally. God is always helping us in one way or the other. I was just asking people this morning. See how the breath we enjoy. Enwere ndị ji ventilator na hospital now. Otherwise they cannot survive. But we are breathing freely, no matter what is our condition. I say Chukwu nọgide nnọọ, that's okay. Ka m bịale ndị hụrụ m n'anya ka m nyere ha akakara. Ndị na-anaghị enwe time for me. Mgbe ọla ị nwere time for me, menye gị ume dị mma, you know? So Chukwu exceeds here our breath for 5 or 10 minutes. A lot of people will die. A lot of people will die. Chukwu mere 7 days a week. And he says you can use 6 for yourselves. And keep 1 for me. Keep 1 for me, the day of the Lord. But don't worry, it is so mean that after using 6 days, they still deny God that day. So as a Chineke say, okay, you use 3 days and keep 4 for me or you die. Churches get you know, in fact, I get my church expand. Ya kabacha ebe parking lot. Because people will be serving God out of fear and not out of love. But God wants a relationship with his people. Chukwu aja ka were fear, pretense, na efe. Chukwu chọrọ ka anyị hụ ịdị mma ya na ndụ anyị and appreciate it and appreciate the opportunities he gives us in the church. So, what do you do with the sacraments of the church? The sacrament of reconciliation, the sacrament of the Eucharist. What do you do with them? Confirmation in Natara. Are you working with the gifts that God has blessed you with? What do you do with the Bible given to you, the Word of God? Ijani na Chukwu was such that because he's the leader, you need to know what he wants. You need to know what he wants. If you serve somebody, you want to know, Master, what would you like me to do? What don't you want me to do? And that's the function of the scriptures. BIBLE, basic instructions before leaving earth. That's not an acronym. Basic instructions before leaving earth. So that if you follow the things that God has given us in the scriptures, you will live this life the way he wants.
If you make good use of the opportunities God is giving us in the church, in the sacraments, you will get yourself prepared for that day. If you apply to your life, live it out wherever you are. Whatever the Gospels are teaching us, you will indeed be the light of the world. Now, Matthew chapter 5, verse 16. I say, let your light so shine before men, so that people seeing your good deeds, they'll give the praise to your heavenly Father. Amen? Amen. Yow already running the kind of crazy to change the trajectory of things around us. And how do we do that? Saying your salvation has been given to you. You've been given the opportunity for it, but it is for you to make it your own. So that that is why Jesus can say, I have not come to condemn the world, but to save it. To save the world. I'll get put out. I'll better screen again. Then I play. Then I watch. It's one measure I can. At the end, down the percentage, Gaga. I think last Sunday, one day mad about a man who this joke about a man who a rich man who died. So boy you want they're running home achieve we are saying no judgment today. You choose where you want to go. That's okay. I say, where do you want to go first? Let me see what hell looks like. So he went first to hell. Ekwensu na ndị otu ya na-enwe aṅụrị, na-aṅụ nkwụ, na-agba egwu. It seems people have been lying against this man. The devil is such a nice man. So what are these priests and pastors and imams telling us about him? Anyway, let me go and see what heaven looks like. Ogaru to heaven, and he saw God on his throne, commanding situations. Everyone was very happy. Everyone, good music. Everything was flowing, praises for God. Everyone was simply happy. That's it, yeah, but it is good there and good here. So, amateur, danger appeared to him. Danger appeared to him. So now that you have seen the two, which one do you choose? I think, from what I have seen about hell, heaven is overrated. Heaven is overrated. And people have been lying against the devil. Because the devil is such a nice man. I was here just a few days ago. So feel free. Remember, there is no judgment today. So choose where you want to go. As I will just go to hell. So, Obanyana elevator. Then that's on Ozemepe. Every change. Yeah, Ekwensu nweziri mpi. Nwe a long tail. Bear in his devilish nature. Very, very angry and wicked. Jiri whip na-apịa ndị mmadụ aghara aghara. Ya hụ ndị enyi ya ndị ọma mgbe ha nọ n'ụwa ebe ha na-eri nri na garbage bin. Ya bịa ya nwe mgbagwoju anya. Ya sị, excuse me, sir. Ya hụ Lucifer. Lucifer said, how can we help you? I said, excuse me, sir. I was here. Do you remember me? Do you remember me? I said, what about that? Yes, I was here a few days ago and things were so nice. So what changed? Yes, my friend, I'm sorry. It's unfortunate the day you came, we were only campaigning.
when we are only campaigning. So I was telling people there is life after campaign. Amen? There is life after campaign. So what I'm trying to say in effect is we will be the ones to choose where we're going to be. And to put everything within our power. Things that we can really do. Obey the commandments of God. Make good use of the sacraments. Make good use of the scriptures. Have enough time for prayers. Have time for your God. Be good to everyone so that goodness will flow back to you. And then, it is only in this way that on the last day, you'll be able to give a good account of yourself through Christ our Lord. Amen. Ka anyị bido elu maka ekwere m n'otu Chineke na-achị ike niile, onye mere eluigwe na ala, ihe niile a pụrụ ịhụ anya na ndị a na-apụghị ịhụ anya, ya na otu onye nwe anyị Jesu Kristi, so otu nwa Chineke mụrụ, nna a mụrụ tupu ụwa tụwa niile, Chukwu si na Chukwu, ihe si n'ihe, ezi Chukwu si n'ezi Chukwu, a mụrụ amụ emeghị eme, ya na nna bụ otu ihe n'ọdịdị ebighị ebi ha ji bụrụ Chukwu, onye si na ya mee ihe dum, onye maka ihe anyị bụ mmadụ na maka ihe nzọpụta anyị siri n'eluigwe gbadata. O were ahụ na Virgin Maria site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ, ọ kpọgbuo ya n'obe n'ihi anyị n'oge ọchịchị Pontius Pilate, ọ taa ahụhụ, nwụọ, elie ya. Mgbe o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ si kwuo, ọ rọgoro n'eluigwe nọrọ n'aka nri Nna, ma ọ ga-adịghachi ọzọ n'ebube ya ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ ikpe, onye ọchịchị ya na-enweghị njedebe. Ekwere m na mmụọ nsọ dị nwanụ onye na-enye ndụ, onye si na nna na nwa apụta, onye a na-esekpuru na-ekekọrọ ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu. Ekwere m na nzukọ nke dị otu, dị nsọ, bụrụ Katọlik na Apọstọlik. Ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara njọga. Ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa a ga-abịanụ. Amen. Ụmụnne m na Kristi, egosila anyị n'ụbọchị tata na Chukwu hụrụ anyị n'anya nke ukwuu, nke na ego anyị nzọpụta. Ka anyị yọọ ọnụ Chineke maka ihe dịgasị iche iche ndị na-akpa anyị, ebe ọ na o nyere anyị nwa ya bụ Jesu Kristi. O nweghị ihe ọzọ Jesu agaghị enye anyị. Ka anyị kpee ekpere maka nzukọ Kristi nke gazuru n'ụwa niile. Ka anyị yọọ ya maka onye isi anyị bụ Pope Francis, ndị bishọp anyị na ndị ụkọchukwu na ndị niile nwetara ọrụ nke ịchịkọta ndị otu Kristi. Ka Chukwu nye ha amamihe, nye ha ịhụnanya nke ha ga-eji rụọ ọrụ ha n'ụzọ nke ga-akọwatara ya ndị mmadụ. Anyị arịọ gị onye nwe anyị. Ka anyị kpee ekpere maka ụka, ka anyị wee nwee ike itozu etozu imepụta mkpụrụ ya eduje anyị na alaeze nke eluigwe. Anyị arịọ gị biko dị nwere anyị. For the entire world, that those living in regions of the world marked by ongoing hostilities and resentments, that they may find in their hearts a way of reconciliation, acceptance, and peace. Let us pray to the Lord. For the dignity of human life, that we may foster and encourage a true and lasting respect for all human life, especially for those most vulnerable and those at the peripheries. Let us pray to the Lord. Maka ndị na-eweta ife ubi na vineyard niile dị iche iche, ka anyị nwee ike na-akwụfe ụgwọ nke luru fa, na-emekwanụ fa
na-enekwanụfe anya ka ndị mmadụ anyị ayọ gị biko dị nwe na anyị maka ndị parish kọmuniti anyị ka anyị wee nwee ike na-alụ ọrụ gbakọ ọnụ na-alụ ọrụ wee na-amịta mkpụrụ ihe nyere anyị aka nyekwara ndị anyị na fabi aka ma ife olili ma ife nke mkpụrụ obi anyị arịọ gị biko dị nwe na anyị anyị kpekwa ekpere maka anyị onwe anyị ndị nọ n'ihu Chineke n'ụbọchị taa ndị nụrụ okwu nke Chineke ka okwu nke anyị nụrụ gbaa anyị ume ịnọ na-arụ ọrụ ahụ ka o ji maka ya wee gwa anyị arịọ gị onye nwe anyị anyị kpee ekpere maka ndị anyị bụ n'uche na-achọ aja misa taa ụmụnne anyị ndị nke na-eme mmemme ọmụmụ ha ka Chukwu onye nyere ha ndụ onye nọkwa na-echekwa ha ruo ugbu a ka ọ gaa n'ihu na-echekwawa ha na-enye ha ọganihu n'ihe ọbụla ha na-eme anyị arịọ gị onye nwe anyị kpee ekpere maka mkpụrụ obi ndị nọ na pọgatọrị ka Chineke onye ha kwere na ya ka ọ sachaa ha site n'ọbara dị oke ọnụ nke dị nwe anyị Jesu Kristi bịa nye ha ezumike ebe n'ala eze anyị arịọ gị onye nwe anyị ka anyị kpekwa ekpere maka ndị politicians n'oge a na-atụli aka ọchịchị ka nghọta dịrị n'etiti ha niile ka ndị na-eso ha ghara iweta ọgba aghara n'ụzọ ọbụla kama ihe nlega ọfụma ka ọ ga-abụ n'ikpeazụ anyị niile enwe ihe ga-eme ka anyị na-ekele Chineke anyị arịọ gị onye nwe anyị ka anyị tinye ndị ọzọ na-akpa anyị n'otu n'otu n'ala obi anyị ugbu a maka ihe ndị a niile anyị arịọ gị onye nwe anyị Chineke ji ike niile onye dị ebe anyị na-ekele gị maka ịkpọrọ anyị ka anyị bụrụ ụmụ gị n'agbanyeghị ndị omenjọ anyị bụ anyị na-ekele gị maka nwa gị Yesu Kristi onye zitere ka ọ bịa gbapụta anyị onye gwara anyị sị anyị yọọ na anyị ga-ayọta anyị chọọ na anyị ga-achọta ma ọ bụrụ na anyị akụ aka n'ụzọ ga-emeghere anyị Jesu Kristi onye gwara anyị sị na ya bịara ka anyị nwee ndụ onwe ya n'uju ọ sịrị anyị ebe ọbụla mmadụ abụọ maọbụ karịa gbakọrọ n'aha m n'ebe ahụ ka m nọ n'etiti ha mgbe ọbụla mmadụ abụọ maọbụ karịa sịrị na ala obi ha yọọ ihe ọbụla na-asọghị ngọngọ ọbụla a ga-emere ha ya dịnwanụ anyị adịghị asọ ngọngọ na ị gaghị emenwuru anyị ihe ndị a niile anyị yọrọ gị taa n'ihi na ị maara mkpa anyị karịa ka anyị si mara anyị na-asị gị elela anya na mmehie nke anyị metere kama lekwasị ya n'ịhụnanya nke nwa gị Jesu Kristi ịhụnanya ahụ mere iji site ya ka ọ bịa gba ọbara ya dị oke ọnụ n'elu obe maka ibi anyị bịa mere anyị ebere mezuoro anyị ihe ndị anyị yọrọ maka na anyị na-ayọ n'aha Jesu Kristi onye nwe anyị Chineke
Rịọwanụ ụmụnne m ka na-ajụ unu bụrụ nke ga-amasị Chukwu na pụrụ ime ihe niile ịnaranụ. Onyenwe anyị, biko nara aja nke a ijiri iwu gị tọọrọ anyị ntọala ya, nara ihe omimi ya dị nsọ nke anyị bụ ụmụ odibo gị na-ebunyere gị iji kwụọ ụgwọ njọ anyị ji, were ya kpọbata anyị na nzọpụta na ịdị nsọ zuru ezu site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi elu ka anyị nye n'ụdị nwanne tupu anyị ekele. O kwesịrị ezie bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị na anyị ga-enye gị ekele oge niile na ebe niile dị nwenụ. O na dị nsọ Chineke ji ike niile, onye dị ụwa ka ụwa site na Kristi dị nwe n'anyị, onye jiri ihe ebere o nwere maka mmehie mmadụ wedata onwe ya, amụọ ya na Virgin Maria. Ọ tara ahụhụ ọnwụ n'elu obe, gbapụta anyị n'ọnwụ ebighị ebi, ka o si na ndị nwụrụ anwụ bilite. O nyere anyị ndụ ebighị ebi. N'ihi nke a, anyị na-eso ndị mmụọ ọma na ndị isi mmụọ ọma ha na ugwu eze na ike ọchịchị nakwa igwe ndị agha niile nke eluigwe na-ekwukwa otito gị akwụsịghị akwụsị, na-asị: nsọ nsọ nsọ, ọsịsa bụwa Chineke nke igwe ndị agha, eluigwe na ala jupụtara n'ebube gị. Hozana n'elu kasị elu. Ọ dị ngọzi bụ onye bịara n'aha Onyenwe anyị. Hozana n'elu kasị elu. Ịdị nsọ esie dị nwanụ bụrụ isi iyi nke adị nsọ ọbụla. Ya mere anyị na-arịọ ka udo nye ndị a nsọ site n'ikwukwasị ha mmụọ gị, ka ha wee ghọọrọ anyị ahụ na ọbara nke Onyenwe anyị Jesu Kristi, onye mgbe o kwetere ka edunye ya n'ahụhụ ọnwụ, were achịcha ka ọ na-enye ekele nyawa ya, nyekwa ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, rienụ ya unu niile, nke a bụ ahụ m nke a ga-edoro nye maka unu. Otu ọkwa ka o si mee mgbe e richara nri anyasị, ọ bụrụ iko mmanya, ọ bụrụ iko nsọ ka ọ na-enyekwa ekele, bunye ya ụmụazụ ya, na-asị: naranụ nke a, ṅụọnụ ya unu niile, nke a bụ iko nsọ nke ọbara m, nke ọgba ndụ ọhụrụ gị ebighị ebi. A ga-agba ya n'ihi unu na n'ihi imerime mmadụ ka e wee gbaghara njọ ga. Na-emenụ nke a na ncheta nke m.
ihe omimi nke okwukwe anyị na-ekwusa ọnwụ gị na-ekwupụta mbilite n'ọnwụ gị ọ dị nwanụ ruo mgbe ị ga-abịa. Dị nwanụ, ebe anyị na-echeta ọnwụ na mbilite n'ọnwụ ya, anyị gụnyere gị achịcha nke ndụ na iko nsọ nke nzọpụta, na-enye gị ekele n'ihi na ị gụnyere anyị na ndị tosiri kwụrụ n'ihu gị na-efe gị. Anyị ji umeala rịọ ka anyị bụ ndị na-eketa oke na ahụ na ọbara Kristi, bụrụ ndị a ga-ekpokọba ọnụ site na mmụọ nsọ. Dị nwanụ, cheta nzukọ gị gbasara n'ụwa niile, mee ka o zuo oke n'ịhụnanya, ya na popu anyị bụ Francis, na bishọp anyị bụ Gerald, na osoyaghachi bụ Alberto, na ndị echiri echi niile. Chetakwuazị ụmụnna anyị ndị ji nchekwube nke mbilite n'ọnwụ rahụ ụra, were ebere kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ ihe nke ịhụ gị. Anyị arịọ ka ị mere anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu, nakwa Josef dị ngọzi bụ di ya, ndị apọstọl dị ngọzi na ndị nsọ niile, ndị mere uche gị kemgbe ụwa tụ ụwa, keta ekpe ndụ ebighị ebi. Ka anyị sorokwa ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Site na ya bụ Kristi na n'isonye ya nakwa n'ime ya na n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, ka nsọpụrụ na otuto niile si adịrị gị Chukwu nna ji ike niile site n'ụwa tụ ụwa niile. Amen. Ebe e nyerela anyị iwu na-enye ndụ, anyị abụrụkwa ndị eji nkụzi nke Chineke were zụọ, ka anyị were nụ nkama obi kpee. Nna anyị nọ n'eluigwe, ọchịchị gị bịa, ka eme uche gị n'ụwa site ya n'eluigwe. Nye anyị tata nri nke ụbọchị anyị, gbaghara anyị mmehie anyị dịka anyị si gbaghara ndị mmehie anyị. Zọpụta anyị na-arịọ osebụrụ n'ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka a zọpụta anyị na njọ oge niile, anyị were gbalahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị ụmụazụ gị, udo ka m na-ahapụrụ unu, udo nke m ka m na-enye unu, elekwala anya na njọ anyị ga, kama n'okwukwe nke nzukọ gị, nye ya udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe. Udo nke osebụrụ dịrị unu mgbe niile, gosi nna onwe unu ekele nke udo. Atụrụ nke Chukwu, mere anyị ebere. Atụrụ nke Chukwu, atụrụ nke Chukwu. Lee nwa atụrụ nke Chukwu, lee onye na-ekpochapụ njọ nke ụwa. Ha dị ngọzi bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. Dị mmanụ, etosi nke papa na ọfụ ọnụ. Ahụ Kristi. Amen. ndị nọ n'ebe a
ebe a ka ọ na-anata oriri ndị nọ ebe a ọ na-abịa n'ihu ebe a mmadụ onye na onye na-ere akụrụ na ebe a ọ bụ ndị ikpeazụ anyị na-apụtakwuo Jesus, my favorite butterflies in the belly, I'll be the summer. See the way you love me, see the way you care for me. You carry my matter for your head, even there will be no song. Like a little baby, you watch over me, oh. You know they carry me, they play, oh. Even there will be no song. I'll be that slow, even there will be that slow. Because of Jesus, I've got joy overflowing. Unlimited favor, it's like a river in the sea. Because of Jesus Christ, I've got joy overflowing. Unlimited favor, it's like a river in the soul. What the world could be, everything abundantly, abundantly, open a summer. I said they call me favor because of Jesus Christ. Everything brand new, everything brand new. Butterflies in my belly, they'll be the song. That's how Jesus Christ they call me blessed because of Jesus. I said they call me favor because of Jesus Christ. Everything brand new, everything brand new.
butterflies in my belly, opening myself up. You made everything. Ka anyị rịọ arịrịọ Chineke ji ike niile, anyị ejirila ihe ọgba ndụ gị rijuo afọ, jirikwa ya ṅụjuo afọ. Biko anyị na-arịọ, mee ka anyị yie Kristi ahụ onye anyị natara site na Kristi onye nwe anyị. Announcements, please. Otito dịrịnụ Jesu. Nke a bụ amụma ọkwa nke ụka. Nke mbụ, ọ bụrụ na agbasa ụka, ndị ụmụ nwoke anyị nwere nzukọ na elekere 6 nke mgbede a. Nke ọzọkwa, anyị nwetara ozi na mama anyị Teresa Okonkwo na ọgbagowego ya na Chukwunọzi. Unu ma na onye ọbụ ọ na-abịa ụka ebe a oge ọbụla ya na mama m na-anọ n'ụlọ ụka na side ebe like second pew all the time fana abụ n'ebe ahụ. So ọ bụ na unu enwee ike etinye igwe n'ọnụ kpọọ ụmụnne anyị wee kelee fa. Nke ọzọkwa, ndị Filipino na-asị anyị bịa nọnyelụ fa n'ụka fa na-akaba na mbọsị Satọde a na-abịa n'ọnwa 10 a dị na abalị 10 na elekere nke 6. Ya bụ Satọde bụkwazi Vigil Mass Spanish ya na ọ na-ebido na 7 p.m. And this is a friendly reminder that the church offers electronic giving as a way for you to donate. So you can go online and it's a simple and secure way. It's convenient for you and you won't have no need to worry about, forgetting your envelope or forgetting your checks. You can use the routing and account number from your checking or savings account to give e-check or use your credit or debit card. If I name an ometutalonia bonando, ometutaha, so kaikabaho, nam abo aquado oka, or if I'm cane kunoido. Nkazo, I nasukwa inway ogabuni wanake, Higana Parish website, A4. If information on it, you can say about seascc-ontario.org. Abuni Mola Jojo, Ibokwa Parish Office, Ayazage. Asik, Naina Ayoko Nyobona, Katunye Uche, Basalo, Inye, Uninye, online. This is our life now, online. So, inyeko onyinye online, the kwamba. Yeah, anyị abịala abịa taa. Ife eji enye onyinye dị na mpụta oge anyị na-abata ọ dị ebe a. Anyị na-apụkwa apụ ọ dịkwa n'ebe a. So, ka anyị elozona. Ịma na aha m asịsị ka a na-ebugharị ife. Mana onye na-abata ọtụnye nke oya atụnye ọ bụkwa na ya iluzọrọ ịtụnye oge na-abata ị na-apụzi ịtụnyekwazie biko otito dịrịnụ Jesu. Dịka anyị si mara ndị obodo anyị gbara 60 years few days ago. Under normal circumstances anyị gara nọ na-emekọ independence. Mana ya adịbeghị independent. Anyị ga-eme oge bịa fabia.
For now, Iji the record Nigerian passport. Oh yeah, Iji for that. So I can get a paper in Nigeria, in this month of October, I name our October devotion. Ogadema, Kaina, a paper Makobudani. So Chuku, Moniki, each and the name now. It seems that things nothing works every year. Maja bataya se ni aya mu wa ko ge anyway. Adareme aya chi na forget reba ya no ko. So ademba na anyị ga-ebe ebere ka Chukwu ji aka na-ahọpụta ezigbo ndị ọchịchị ndị ga-achị obodo ahụ because obodo anyị bụ obodo Chukwu gọziri agọzi. That's a typical example of ala Chukwu mere ka ọ dị rich mana ihe ọ na-amewu white grapes every time. So ebe ọ kwuru taa ga-achụpụ ndị a Jaja ya n'ihe ya ga-eme asị na ya ga-enyefe ya ndị ọzọ o nwere ike bụrụ otu ka Biafra nna ya lọziere Tunisia bịa. So anyị na-ayọ Chineke ka ọ gaa n'ihu na-echekwa obodo anyị because if God blesses a nation it means that o nwere ebumnuche ọma maka obodo ahụ ma n'ọzi ndị ahụ ga-eme ya their own. It is one thing to be given an opportunity and another thing for you to use that opportunity. Nigeria could be the greatest nation. My when they say them and run at so our day rani. Israel to be very part of the Jericho. I'm under two crazy. The thing will be very net seek Chuku game go you amen. Amen. Ya wo bia dala anyị mba anyị ga na-echeta obodo anyị na ebere anyị by the way bụ ụmụnna anyị nọcha any bad policy there affects them and affects us more here because apparently ha na-edebe ha na-ebe na anyị. So if we get good people there manning the affairs of the country, things will be much easier for the people and also much easier for us wherever we are. Onye nwe anyị nọnyere unu ka Chukwu ji ike niile gọzie ma chekwawa unu Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka anyị lụọ udo n'ịhụnanya Kristi emesa kwụsịgo. Ka anyị cheta agbasa ebe a ka anyị ga-esi apụ. David. Also, Abasa Biko, onye ọbụla nọ n'ebe nọ so that you can wipe down your own seat. Ndị na-enyere anyị aka ghara gwere ihe agagharị aka onye a na-enwe nwoke wee nyere anyị aka onye a na-wipe down biko na-ewe n'iwe ndị ewe. Also, Father nwere obere refreshment. Ị na-apụ iwere na-apụ not iwere ekworo iwere ị na-apụ ndị ewe. We save it. We go finish. Lord, this year to save. Jesus, come that's the way you